tata bụ okwu ụbọchị. N'emukwa Ndiigbo nke a iji ihe okwu na nwa m ọma eji m igwe okwu m n'aka na tata bụ okwu ụbọchị n'Enugu steeti. Ọ bụ na ị maghị na tata ka a mụrụ nna Enugu steeti? Ọ bụ na ị maghị na tata ka aka na-achị Enugu steeti bụ His Excellency Dr. Ifeanyi Ugwuanyi? Ọ bụ na ị maghị na tata ka ọ na-agbara arọ 57? Anọ m ebe a jiri igwe okwu m ka m kpọkuo mba ụwa ka anyị jegọrọ ya ọfọma. Maazị Meda ngwa o Igbo ndị ọma anyị apụọnụ. Enugu steeti ngwa anyị ejenu. Nsụka ndị ọma dejenu. Ndị ọba ngwa nna anyị eje ka anyị jegọrọ papa anyị ọfọma na tata ka ọ na-agbara arọ ọfọ. Tata ka nna anyị ukwu, tata ka gburugburu na-agba arọ 57. Nna anyị ukwu ọja ndị Igbo na Maazị Meda apụtakwa. Ebidogo m ije m ụmụ Igbo, ebidogo m ije m, ebidogo m ije m ụmụ Igbo, ebidogo m ije m. Enugu steeti duru n'ụmụ ka anyị gaa. Ụmụ Enugu duru n'ụmụ ka anyị gaa. Ka anyị gaba Enugu, ka anyị gaba Enugu, ka anyị jee zute nna anyị ukwu. Ka anyị gaba Enugu, ka anyị gaba n'ọba, ka anyị gaa zute gburugburu nna anyị. Tata ka ị na-agbara arọ ọhụrụ ha. Gburugburu nna anyị aja Ndiigbo si ka Chukwu gọzie gị. Gburugburu nna anyị Maazị Meda si Chukwu gọzie gị. Gburugburu nna anyị ndị Ụmụlumgbe si Chukwu gọzie gị. Gburugburu nna anyị ndị Udi siri ka Chukwu gọzie gị. Gburugburu nna anyị aja Ndiigbo si Chukwu gọzie gị. Nnukwu nna anyị His Excellency Dr. Ifeanyi Ugwuanyi, nna na-elekọta Enugu. Nna anyị ukwu dịka ị na-agbara arọ 57 n'ụbọchị tata, ọja ndị Igbo na Maazị Meda jikọtara aka wee na-agọrọ gị ọfọma, wee sị ka mba ụwa soro gọrọ gị ọfọma. Papa anyị, papa Enugu steeti, papa dịka ị na-agbara arọ ọfụ tata, anyị sị ka Chukwu okike abịa ma were ogologo ndụ na arụ isi ike wara gị ọjị 5. Anyị sị na dịka ị chịrị Enugu steeti, anyị sị ka Chukwu okike abịa ma nye gị ọkwa karịrị nke a n'aha Jesu Kristi onye nwe anyị 5. Anyị na-asị na ọpụpụ gị na mbata gị ga-abụ ngọzi ngọzi, na ị ga-esi na amara gafere na amara, na ị ga-adị ogologo ndụ. Nnukwu nna ịma nwuchu, Chukwu ga-eji ọma niile ị mere n'Enugu steeti wee gọzie gị. Nna rigoro n'ọchịchị, ụmụaka n'ogo elementrị wee malite iri nri n'ụlọ akwụkwọ, a ga-aka ole ghara ole. Nnukwu nna, anyị sị na ihe ọma niile ị mere dịka ị nọ n'oche dịka nna Enugu steeti, na Chukwu okike abịa ma ga-eji ha ncha niile gọzie gị n'ofu n'ofu n'aha Jesu Kristi onye nwe anyị 5. Nna anyị ukwu ọja ndị Igbo na Maazị Meda, anyị enweghị ọlaọcha, anyị enweghị ọla edo, anyị enweghị ụlọ anyị ga-azụrụ gị, anyị enweghị ụgbọala anyị ga-azụrụ gị, kama ọfọ ka anyị ji wee bịa. Anyị sị na ị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Anyị sị na ị ga-adị ndụ ka nka. Anyị sị na ị ga-akwụdo ihe ọma na ihe ọma ga na-akpọ gị iru kwa ụtụtụ, ehihie, abalị n'aha Jesu Kristi onye nwe anyị 5. Ọja ndị Igbo na Maazị Meda jikwa ohere a wee na-asị unu ka unu dọnyere anyị ukwu dịka ị na-eme ncheta ọmụmụ gị, ka ị dọnyere ọja ndị Igbo na Maazị Meda ukwu wee kwalite asụsụ na omenala Igbo, maka na aka ụmụaka na-eto eto nyere asụsụ na omenala Igbo anyị a jọgburu udere ma sigbuo onwe ya. Onye ka anyị ji wee were ohere a wee na-asị gị papa biko, dịka anyị na-asị gị ncheta ọmụmụ ọma, ka anyị na-asịkwa gị ka ị kwalitere anyị ihe mmemme abụ ọja ndị Igbo, maka na ebe anyị na-ejetela aka ihe anyị nwere ime na mmemme a buru ibu karịa. Anyị sị gị papa biko, dịka ị na-eme ncheta ọmụmụ gị, dịka ị na-agba arọ 57, anyị sị gị biko deekwala anyị ukwu ma kwalitela anyị ihe mmemme abụ ọja ndị Igbo, ka anyị guzosie asụsụ na omenala Igbo anyị ike. Dịka aha gị bụ gburugburu, anyị sị ka Chukwu okike abịa ma na ndị mmụọ ozi nke igwe gbaa gị gburugburu, gbaa gị na ezinụlọ gị gburugburu. Dịka Enugu steeti si wee nọrọ n'aka Chukwu okike abịa ma, etu a ka anyị na-ewerekwa ndụ gị na-enyefe n'aka Chukwu okike abịa ma, ka Chukwu okike abịa ma kuru Enugu steeti ma kurukwa nna Enugu steeti n'aka n'aha Jesu Kristi onye nwe anyị 5. Maazị Meda ngwa ka anyị gbatụrụ nna anyị ukwu.
nna anyị ukwu daalụ daalụ Igbo ndị Udu